Wow. ụmụ Igbo anyị ekene ụnụ. Ụmụ Igbo ndị ọdịnala ekenekwa ụnụ ọzọ taa. Anyị si udo dịrị ụnụ n'ofu n'ofu. Anyị si udo dịrị ụnụ. Anyị bụ ndị ọdịnala. Ọdịnala anyị na-ekwu maka ya. Ọ bụ ọdịnala nke echi, ọ bụrụ nke ụnyaahụ. A sị m Chukwu dozie onye ọbụla bụ onye ọdịnala. Chukwu ga-agọzie. Ihe Chukwu ga-agọzie, ihe Chukwu ga-eji agọzie bụ na enwere ihe e kwuru n'okwu ndị sụrụ bekee si na energy recognizes themselves through vibration, not through appearance. So onye ọbụla nụrụ okwu ọdịnala a gere ihe nnabata ya, ọ vibration ka ọ bụ. So ọ banyere ya n'ime. Anaghị eje ụnyaahụ eje. Anara eje ụnyaahụ eje. Ịmana agwa m ndị be anyị sị ha na the same thing. Ndị Igbo na-eme ka ndị agwụ na-akpa. Agwara m ha sị ha na enwere ihe a na-akpọ living in bondage. Ma gị ma ego gị nwanne, you are living in bondage. 200 years time from now, kedu ebe nwa gị ga-anọ? Ị mara ebe ọ ga-anọ, mana ị mụrụ nwa. Ndị Igbo dị good na ịmụ nwa without echeghị echiche ihe gbasara nwa ha. Nsogbu adịrọ. Ma ife anyị a na-ejegodi, anyị ga-ekenegodi ndị nwe ụwa. Ekekere ụwa ya bụ anyanwụ. Anyanwụ bụ ekekere ụwa. Go to science. Gaa na sayensị. Ọ bụrụ na ị na-aga skuul gaa sayensị, a ga-agwa gị na the God of creation, but a ga-achị gị warning, wepụ God from there. But creation, atom, everything was created by sun, anyanwụ. Mana ha agwa ụnụ ya, go to science, you see. Mgbe nna nna anyị ha na-asị anyanwụ, anya anaghị anwụ anwụ. Chukwu okike ọ ya bụ anyanwụ. Mana ndị ụka agara ekwe because ọ mara sayensị. Ekene eke, kene orie, kene afọ, kene nkwọ, kene chi ikwu, kene chi ukwu. Ihe niile abụcha science of creation. Onweghị mgbe anyị we don't worship, enweghị anyị ji eme. Onye ịka Chukwu mara ihe ị na-worship ya. Mmadụ kere nke ịba worship ya. Why creating you as the first place then? What is the essence of creating you? Ị na-worship ya, onwere isi. Anyị kene eke, kene orie, kene afọ, kene nkwọ. Anyị na-atụrụ ya ọjị. Anyị na-aja ya mma mma na ihe o mere akarị. N'ife o mere akarị, onye ka na-ejere mma mma. A sị na-eto dike nke na nke o mere eme omekwa ọzọ. Anyị anaghị abịa ayọ ya ka onye anyị nri. O nyere anyị ụkwụ na aka ọnya nwe ya. Mmadụ bụ Chukwu. Ọ ụkwụ na aka ya bụ ihe a. Ọ bụrụ na enwe ihe iji eme gbupisie ya. Ị nwere ihe iji eme gbupụ dị aka. Anyị kene ikwu, anyị ekene ibe, kene oke, kene nwunye. Ihe ị na-awụcha God of creation. They are the creative mass. Ọ ha na-eke maka egbupụghị aka gị nwanne. Ịma na ewu anaghị arụ ihe bụ na onwe ha aka na ụkwụ. Ọ bụghị na onwe ha isi. Ọ na-ene gị ọkwa nkịta si na ewu si na ihe nkịta fụ na-agba ụja na ya afụ gị na-enye esi. Ọ maka na o nwere ụkwụ na aka nwanne. Onye mere o ji na-enye esi mara ọha dịbi na o nwere ụkwụ na aka o soro na-eke ka esi eke. Kene ụbọchị, kene anyasị. Anyị kenecha ife a niile, anyị wee bido kwube ndị ọdịnala bịara. Ihe ndị ọdịnala bịara bụ na ma agwụgo m ndị be anyị ya nnukwu agwagidego m ha chi gwacha. Ọ ga-ewere ka nzu. Ọ bụrụ ka nzu. E nwere ihe na-enye ndị Igbo nsogbu. Onye Igbo ọbụla ịfụrụ, onye Igbo egwe ya na wine na-aga ahịa. Onye Igbo niile erebe wine. Egwe ya na cosmetics, onye Igbo niile erebe cosmetics. Ife a bụrụ ndụ. Ife a bụrụ ndụ. Ihe njụsụ na ọbụrụ ndụ na ekwuru okwu omenala na ọdịnala ya na ndị mmadụ cheme ka nzu maọbụ ịgba afa maọbụ ịchụ àjà akpọba kọlụ. No. Ọ bụrụ ya, a ga-eme ụnụ pọpị. Nwanne kwefuru ihe a na-eme na chọọchị, ihe a na-eme n'ụlọ ụka. Ha eburu gị ebe sayensị, ha ga-ebukwu ya ebakwa na ọdịnala na omenala. Ha ga-ebu ya ebe na omenala pọpị. Ikpe ọkọlụ nwanne erie gị 200 euro weta ego ka a gbara gị afa erie gị nwanne nke ahụ aga. Ọ ka esi eme n'ụwa ka esi eme ya n'eluigwe. Mana a na-agwa ụnụ nke anyị bịara bụ dị infọmeshọn nna nna anyị ha ji agba afa. Anyị ga-eji ya wee rụ sayensị. Anyị ga-eji ya arụ sayensị. Ọ ihe anyị bịara ya abịaghị ebe ka nzụ na ịta ọjị. Anyị ga-ewere the same information aha ha ji ofu information ahụ maka mgbe ndị ọcha bịara ha asị ha ka ekunu si eme ihe ha agwa ya ndọcha detuo ya edetuo.
ha chere ndị ọcha dị iberibe, ndị ọcha adịghị ka ụnụ. Ọsịa nwanne ka ihe ị na-eme, ọsịa dee ya ede na akwụkwọ, ọ dee ndị ọcha ewere ya na jeje rụọrọ onwe ha ọkụ. Amadioha ọya bụ ọkwa ha na-enwe ebe a. Ọ bụ ụnụ ka e were ya jeje rụọrọ onwe ha ọkụ, na-akọ bullshit ebe a. Ọ bụ ụnụ ka e were ka esi edestil gold, ka esi atọ ọnụ metal to gold. Ọ fụrụ m nna gị dechara ya n'akwụkwọ nye ichere oge na mmadụ na-eme ihe ndị ọcha na-ara onwe ha jere akpụrụ onwe ha gold ndị ebe a na-akọ nọnsensị. Ekwuo maka ọdịnala ndị mmadụ aka ngwọrọ, mba ọ bụrụ ya. Omenala new age nke anyị chọrọ, this our life anyị na-ebi na anyị ga-atọ ọnya into something else so that ụmụazị anyị na-amụ amụ enwe akara aka nwee future. Ọ ihe ha na-ekwu maka ya, ma ndị be ya na-aghọtakwa ya. Nwanne sọsọ dosbin ndị n'ala Igbo, sọnsọ dosbin ndị n'ala Igbo millions of money. Arụrụ ụlọ, ndị mmadụ nwere ụlọ n'ala Igbo, ha nwere ụlọ, onye ọbụla nwere ụlọ. Ị naghị agwa m na isi ndị people nwere ụlọ na ha ga na-akwụ 20,000 naira or 5,000 naira every year or every month or every 6 months ka a na-ekpopu dosbin na-recycle ya na ha gara akwụ nwunye. Ohi na-achọ ịgwa m na these people ha likere ịnọ with dosbin. Ị na-achọ ịgwa m na these people bi n'ụlọ a, this landlord ji ego ruo ụlọ, ịgwa ya na landlord biko ka m mewebatara gị mmiri ọṅụṅụ pure water na this house, purified water, mana ị ga na-akwụ every 6 months 20,000 naira, ọ gaghị akwụ nwunye. Ohi na-achọ ịgwa m ihe anyị lakịrị bụ service. Ọ bụrụ na anyị enweghị ndị ga-akwụ pay for service, people who will pay for the service they are. Anyị enwere service since eji mụọ gị. Ọ bụrụ na ị bụ onye Igbo, if I ever lie to you na ihe na-ekwu ebe a, enwego mbọsị ndị Igbo nọkọtara kpọkọta onwe ha ọnụ nwee ihe a na-akpọ a group of people bịara na sị na they want to develop an Igbo. Onwego tell me, ọ bụrụ na since a mụrụ gị ma okenye ma nwata, na enwego mgbe ndị Igbo bịara bring themselves together sị na their ambition and intention bụ to develop Igbo land. Ọ bụrụ na onwe gị gwa m onwebero. So a na-ekwu ihe a na-ekwu onwebero. It never happens in our lifetime until ndị ọdịnala ekwube ya. ịghọtago. So ọ bụghị about ikwu na ọ na-adị mma mmadụ blame game na-adị oke because ebe a nke ga-esi ewepụ your own inferiority complex and your own inability. ịghọtara. Ndị Igbo adịgo used to ihe ọbụla emeziri emezi. Moto ahụ bụ ego one I buy, eji m cash. ịghọtago. So a na-ekwuzi about how to build the motor, ọ na-adị ya strange. Ihe ọ chọrọ bụ na nwanne arụsịgo the motor, ego one ka ọ ga-eli m bute, ọ ga-eli m ego one ọkwụọ cash. So a na-ekwuzi ka a ga-esi arụ ọ naghị aghọta ihe a na-akọ. Ọdịnala ya na-ekwu okwu ya, chọrọ m ka ndị be anyị ghọta ya. Ọ bụrụ ịka nzu, ọ bụrụ ịgba afa. Ndị afa nọrọ onwe ha na village, anyị nwere divinas na-agba afa, ha nọ ebe ahụ. Ọ bụghị onye ọbụla bụ onye ọdịnala ọpụta na-akọ nọnsensị, mba. Ọ bụrụ ihe anyị bịara, o nwere onye anyị si emezi n'ihe ọ na-eme, mana mara na ọ bụghị onye ọbụla ga-abụ sayentist, ọ bụghị onye ọbụla ga-abụ injinia, ọ bụghị onye ọbụla ga-abụ astrọnọma, ọ bụrụ onye ọbụla. Mana ihe anyị na-ekwu bụ nke anyị na-ekwu maka ya, ọdịnala new age anyị na-ekwu. Omenala dị bụ adị, ọdịnala dị bụ adị, ikenga dị bụ adị, ihe niile adị bụ adị. Mana ihe anyị nwe chọrọ ime bụ those things dị mkpa n'ala Igbo. O nwere ihe dị mkpa na ọdịrọ. Onwe ihe na-adịrọ n'ala Igbo, nwee developmental strategy n'ala Igbo ọdịrọ. So onye nwa bụ ihe anyị na-ekwu maka ya. Ọ bụrụ because na anyị na-ekwu maka ọdịnala ndị mmadụ echekwa, no, onye ọbụla nwere ike ime ihe ọbụla chọrọ ya, we don't care. Mana ọdịnala nke anyị na-ekwu maka ya na-ekwe target anyị bụ ihe a. So biko nụ ụmụnne unu confuse zin ya, because ichiri aka ise gị n'ọnụ the same time ọfịa ga-arụ. ịghọtago, ọfịa ga-arụ. Mana ndị be anyị na-achọ igwa ha, ị na-agwa ha ha anaghị aghọta. Ị gaghị ekpokọtanwu ihe niile at the same time is impossible. Life, ichi ibi life, you must target. Kedu ihe ị chọrọ ime, you go towards that thing. Mmụọ gị esori ya na-eje, mana ime mmụọ gị gasa ya agasa, mmụọ gị agaghị amazi ebe ọ na-eje. And mgbe ọbụla ị nwere iwiji negative emotion wee bido something, ihe ahụ emebie. Ndị be anyị adịgo used to ihe ọbụla ọ na-eje, o buru benefit. How do I benefit from there? Nwanne ime ha anya your real God self, that intelligent go into concealment, use the evil side, the devil side, the negative emotion side. At the end of the day, enweghị ebe ị ga-aga. At the end of the day, ị gaghị aga n'ihu, enweghị ebe ị ga-aga. Because why? The intelligent, which is the divine spirit, which is the God side, nyere gị data amamihe. Use bego your ego. And because you know the difference between two of them, you know the difference. Had it been the difference, you can use the other one. But you know the difference, so you use to go the other side, the negative one. At the end of the day, they think it will stop. Okay, stop. Maybe see. That's why GM ordinary with the pure.
ihe anyị na-eme because ihe anyị our target dị too heavy. Onye ọ dị too heavy because ama na onye ọbụla ma ihe mana ọ fịara ahụ. Ọrụ anyị ihe anyị na-ekwu ebe ọ fere ezigbo ala, ọ bụrụ ihe a na-eme na ọ bụrụ ihe na-amaka, ọ bụrụ ihe nganga. Ọ bụrụ ihe nganga, anyị abịaghị ka unu tụọ anyị gwa ọgụ. No, ihe anyị bịara bụ ka anyị gwa ndị be anyị because e mere anyị pọpị. Akwụkwọ ndị ụka nyere ụnụ akwụkwọ because why? Because ha fụrụ na unu nwere nnukwute information unu enweghị ihe unu ji eme. Onye nwa because ha dị bi na enweghị iji information eme, ha agaghị anata nwunye. Mana ị ghọtara ihe a na-akọ nwanne ibu information ebe eji arụ plane, eji arụ moto, eji arụ foonu, iwere n'aka nzu na-akọgheri. Iwere n'aka nzu na-akọgheri si ya nna nna gị ji wee sị gị, nne nne gị ji wee sị gị, nna gị na-abụ baisikụl, kedu ihe ị na-achọ ịgbara moto fọ? Jee soro enyema baisikụl na jee soro nna nna gị nyema baisikụl, ị na-eje na VI ego ụlọ. Why don't you jebiri n'ụlọ mkpa aja? Why na ị naghị ebi n'ụlọ mkpa aja ebe ọ bụ na ihe ọma anaghị adịghị mma? So anyị kwụzie na ọdịnala ga-eme ihe ọma, isi bụ mba, ọdịnala kwesịrị ịna aka nzu. Mana ị goro moto, nna nna gị na-agba moto, ị ka aga n'usoro ihe na-agba ụkwụ alị na-eburu ha ọsọ. Mba, obodo niile nọ n'ụwa nwere mgbe ha nọ n'ime ọmị, ma ndị ọcha ụnụ na-afụ taa ha nọ na cave before. Ma na-ebe ha onye na-ama ha Dubai, go to Dubai. Ọ bụrụ na ịma ha Dubai, gaa na Dubai, jee jụọ ese 80 early 80, go to Dubai early 80s. Dubai with desert, but gaa Dubai today, gaa Dubai today, you see your eyes. So achọghịzi m ka ndị mmadụ na-eme associate with ọdịnala ihe primitive no. Ihe anyị na-ekwu bụ na ọ bụ nke anyị. Ordinary is our primitive information, but I actually use this primitive information to build a civilization. You got to I actually with a primitive information to build a civilization. That is simple as ABCD. So ọ bụrụ onye ọbụla ga-ama ka esi arụ sayensị, ọ bụrụ onye ọbụla ga esi eme teknọlọji, ọ bụrụ onye ọbụla. So nwere ndị anyị targetịrị, nwere ndị target with those people ma eme those things. So I the target. So ọ bụrụ about anyanwụ ma ọnwa ma ọ bụ nke no, ndị ọcha niile mana only God you can see is sun, anyanwụ, and the only God you can see is moon, and the only God you can see is a star, which is the three gods. Ọ bụrụ ikwu atọ, nna nna anyị ha amaghị. And these three things with yani created ihe a na-akpọ four fundamental elements, ya bụ eke, orie, afọ, nkwọ, which is the north, south, east and west, which is the four cardinal point. Ndị ọcha ama these things is ABCD, but because of your agwara m na process of education or destruction of the brain, membrane, because nchọ ka iwere onye nkịtị, I design educational system for you, nye gị iwere onye nkịtị, ịgụcha ya pụta ichekwa na ịma ihe ị na-eme, not knowing na m sara gị isi, not knowing na m sara gị isi. So ụka is a part of the process of SIC. Ụka was the part of that's why every government in this world na support ndị ụka, ma ọ bụ ndị ma ọ na-etisi anyị ma ọ na-agọ ndị ụka ma support you. Ma ị na-egbu mmadụ, as long as you are a religious person, ndị government must support you because ha ma ihe ha ji eme. All part of the government ka ọ bụ. Mana onye nkịtị amara ihe ha na-akọ, onye nkịtị chekwa ma na-eme attack because na ọ bụ onye ụka. Nobody is attacking you. O nwere onye na-eme ga attack na ị na-eje ụka. Never ever. Be na onye ọdịnala, we will never ever attack your belief. No, we attack your ignorance. We attack the ignorance because we attack ignorance. Enweghị mgbe onye na-eti isi anyị ga-eje gbuo mmadụ. Ọ bụ out of ignorance. Without ignorance, enweghị mgbe onye ụka ga-ejere nwanne ya. Onweghị mgbe onye ụka ga-eje asị nwanne ya na iwe siementi ị gaghị anụ onye Katọlik. Out of stupidity and ignorance. Because of no belief ihe Bible kwuru. Bible who wrote by who? Onye dere ihe a bụ ihe edere somewhere. Ị mara onye dere, ị maha mgbe edere. Ị maha o Jizọs, ị maha mmeri. Enweghị nke ịma. Chefuzie n'ọnwụ mmeri wu mmiri. N'ọnwụ ya mother goddess ị na-akpọ iyi. That is mmiri from mmiri ka esi nweta Mary, the mother of God. Because spirit, water represents spirit in hidden knowledge. In hidden knowledge, water represents spirit. Body represents the earth. And the soul, which is the mind, represents the sun. Anyanwụ. In higher knowledge. Yes. But ndị be anyị, all those things, all they are strange. Agaghị m ata ha.
because our consciousness have been attacked for 3,000 years. 3,000 years ka emegoro attack our consciousness. Mgbe m na-agwa ndị be anyị na ichekwa, go and do your own research. Egypt was part of Africa then until now. Egypt is all Greek name, ọ bụghị African name. Ọ bụ a Greek name, ọ bụrụ African name. Abagi Kemet, which is the land of the black. Abagi Akibulan, Arab name, Al-Kibulan. Before then, kedu ihe ọ bụ? Before Akibulan, kedu ihe ọ bụ? People amara ihe ọ bụ. Ịghọtago? Enwere ihe ọ bụ agaghị agwa ụnụ ya. Anyị ma ihe ọ bụ mgbe a na-agwa ụnụ na ọ bụ ndị Igbo build all those places. Mana ọ bụrụ ndị Igbo nke ndị nkịtị taa, ọ bụrụ nka. Ndị nke a na-abụ na because of ọ bụ na inwe kọmputa, you can put kọmputa Windows Vista, ị ga-etinyewe Windows 7, ị ga-etinyewe Windows 8, ị ga-etinye Windows XP. So body is like a computer, all depend on hit program it here. Ha ewepụgo that brain of Igbo man tinyezie Windows XP nonsense. Ha ewepụgo the Windows 11 eji wee mara ndị Igbo tinyezie Windows XP. Mana m nwere ike na-ekwe ndị agara ekwe ihe eji wee bute ọdịnala bụ na anyị chọrọ iwechighata dozu ihe eji mara anyị. Ihe eji mara bụ science and technology, ọ bụrụ nonsense. Ana ama aka ya ọ bụrụ akụkọ ọya ka o ji wee dịrị n'ime unu, mana because ị nweghị the information, the science dị n'ime gị, but ị nwere the information, that is the problem. As onye Igbo ọ dị na your genetic memory. Every onye Igbo man, onye Igbo ọbụla nwere that gene of science n'ime ya, o ji wee bụrụ onye gboo. But ị nwerezi the correct information to put it together. That is the problem. Ya ka ndị ọdịnala ji wee bịa iweta that information, i decode the information, so that ka ihe na-emebu mbụ mebekwa ọzọ. Ihe na-emebu mbụ mebekwa ọzọ. Baka ndị eji ama atụ enweghị ike ịbụ ihe eji aka ọnụ. Osisi eji ama atụ agaghị abụ isi eji aka ọnụ. Ọ bụ onye Igbo na-eme ogbutuo ukwu isi, oru ukwu isi rụọ ụlọ. Onye Igbo na-edistil gide mmiri ọghọrọ mmanya ọbịa kaikai. Onye Igbo na-egwupụta okwute, turn wire to metal, turn wire to gold, a na-akpọ ya ozu ọka. Onye Igbo na-eweta iron, mee tụọ ya were ya rụba egbe. Onye Igbo na-eweta iron, mee tụọ ya were ya mee ihe a na-akpọ shock observer, were ya mee ihe a na-akpọ propeller. Gaa na Ọnịcha everywhere a na-arụ propeller. Gaa na Aba, ndị Igbo na-atọ ọnụ akwa into leather were na-arụ akpa ụkwụ. Ihe ndị Igbo neediri wu information, finish, period, everything goes. Ndị Igbo na-akpa kebụl, ndị Igbo na-akpa kọpa, akpacha kọpa. Enwere ike ebute generator bụ ihe dịka 5000 kVA, ọkpa kọpa pagharịa kọpa, generator ebube 10,000 kVA. Ndị Igbo na-eme. Ndị Igbo na-arụ generator na-eyi uzu mmiri. Ndị Igbo na-eme. So a gwara m na ọ bụ onye mbụ anaghị abụ onye ikpeazụ. Olesi m edemegi deceive, brainwash. Onye ka na-agwụ the dangerous of brainwash. Unu anaghị aghọta. Ụka wụ part of that. Ụka wụ the part of the process of brainwash, the destruction of the mind brain, which is the God itself. M gwara ndị be anyị na mmadụ bụ Chukwu because of na emego gị brainwash to that, destroy that mind of God. Destroy again because for you God is everything. God is no, I see. God is source of creation. Ọ bụ ngụnwa ga control God, ọ bụ ka control gị. You have to control God, not God controlling you. Ihe a bụ ihe achọrọ ka ị mara. Ihe a bụ ihe achọrọ ka ị mara. At the top na ịma na ọ bụ ngụnwa ga control the energy because the energy bụ ngụnwa. Ọ bụ ngụnwa, ọ bụ that energy ahụ na-achọ achọ. No bụ ngụnwa nwere the power of controlling in this dimensional or 3 dimension. This dimension a na-akpọ ya 3 dimension. Ọ bụ ngụnwa nọ in control. That's why nye gị aka. Enweghị anụmanụ nwere ihe ị nwere. Enyere gị everything, benyezie gị the mind, the highest, the maximum. The maximum ihe niile Chukwu kere eke n'ụwa ahụ man. That is God. Chukwu pụtara n'ụdị nke mmadụ ka o take care of. But because na Chukwu abụrụ George ahụ ị na-ekwu, ọ bụrụ police, no bụ an energy, na only human being with everything coupled. You have fire, you have earth, you have water, everything inside you. You have the sun, you have the moon inside you. So ọ bụ ngụwa nwere the power of controlling that thing because ọ bụ ngụwa bụ the God.
ọ bụ ngụ all that energy aha ị na-akpọ Chukwu, ọ bụ nyenwa kere mmadụ ka o wee nwee ike na-eyi uzu onwe ya wee na-eme ihe ọ chọrọ ime. But because na agwaziri gị na nwere nwa mma nọsọ ngwa ya ị ga-eme iyo nwanne iyi ogo na ifuru na ọ bụrụ eziokwu, ifuru na ọ bụrụ eziokwu, because you still failed to accept it. I rejected ya, you rejected it that na nwanne isi na asịrị go n'ukwu isi kpọọ Chukwu, ịkpọcha Chukwu si ebe ahụ mapụ ịsọ akpịrị na na-enwụọ, ịsọ akpịrị na na-enwụọ o doro gị anya ịfụ ya. Mana nwanne i were eriri mago n'ukwu isi aha isi na eriri aha rituo, ịfụ na Chukwu nwere uche, ịfụ na uche ka ọ bụ isi ebe aha rituo, ịfụ na isi ebe aha rituo ọ ya bụ amamihe. Ma isi ebe aha ma isi na ọ suicide ka a na-akpọ ya nwanne, ekpere gị awụ ọkụrụ. Ịfụ na onwe onye na ekpere enweghị isi, you see it. So ọ bụghị about one day ihe adị mma isi na ekpere na-ekpe before. Nwanne ụmụ nkịta ekpe ha ekpere ha na-eri nri, pusu okpere ekpere ọ na-eri. Ụmụ nnụnụ nwere akwụ akpara akwụ ya ọ na-eri nri okpe ha ekpere o jeghị ụka. Ụmụ anụmanụ nọ n'ime ọhịa ontili ngị nwa na-ekpe ekpere bịa gbuo ha. Ọkụkọ nọrọ onwe ya ị bịa gbuo ya rie, ikpekwere ekpere je gbuo ọkụkọ rie. Ọkụkọ enweghị ndụ onwe mba ọkụkọ. Hey, God created ọkụkọ anụmanụ ka a na-eri ha eri. God, why na God create gị maka a na-eri gị eri? Why na o create gị maka a na-eri gị eri? O create ha ka a na-eri ha eri. Nwanne ị ga-eri ọkụkọ mana at least ị ga-enwe sympathy. Ị ga-eri ewu mana ị ga-enwe sympathy, ị ga-ama na ihe ahụkwa mmadụ ibe gị, but at least agụ ị nidiri n'ịta n'ọkụkọ nwanne ata ọkụkọ. Ịghọtago? So ọnya bụ this is how you develop, you bring that God from that concealment ọ bụ through character and attitude. Nna nna anyị ha meditation ha na-emebu ya eme. Ifu ezigbote dibịa na-agba afa mgbe ndị gboo ọ na-agwọrọ agwọrọ ka ndị meditation. Ndị dibịa niile ọ because ọ bụ ihe normal way of life. Hapụzi na ndị Buddha were ya tata na artizi anyị Buddha Buddha zi ka ụnụ wozi werezie the process of ihe anyị na-emezi the same thing. Mba, ihe ahụ sayensị ka ọ bụ, ọ metaphysical science enweghị ndị nwe ya. Meditation is necessary. Meditation dị necessary. Onye ọbụla chọrọ inwe about spiritual knowledge, meditation dị necessary. Mana before ndị be anyị amara ihe a na-akọ, ị ga-ebugodo ụzọ gbuo that mind lesere gị to slave. That mind lesere gị to slave because once you believe in external God, nwanne ịdago, you have fallen. Ịdago ọ ga-afịa gị ahụ because eji ga-ezo gị. Nnụnụ amụ na keji chere ife efe bụ arụ. Ihe nji wee sọ nna nna anyị ha asọ, enwe ihe nji wee sọ ha asọ, nna agụọ na m ndị aka akwụkwọ nwere ụdị symbol ị ga-eme ịfụ, enwere symbol ị ga-afụ. Ịchọgide the meaning of this symbol, ị gaa na highest ebe enwe highest otu nzuzo n'obodo oyibo, ịfụ the symbol. Ị na-asị how come your ancestors wee nwee this symbol? Ị gaa through the process. Ọ bụ nọ n'Egypt ka ndị a nweta the symbol. Who founded Egypt? Your forefathers. So ịfụ ya, ọ bụ ngwa bụ the source of everything. Ndị nwa bụ the source, but because you chose to serve, you chose to serve. Agwụgo bụ ndị be anyị rapụ na ebe ahụ unu na-eche ụzọ adịrị ya, ọ bụrụ ebe ahụ bụ nsogbu anyị. Jos kwugodiri na ihe a ndị ọdịnala na-ekwu bụ eziokwu. Hapụzie tụpụrụ ụnụ nkịta ọkpụkpụ, hapụrụ ihe ndị mmụọ ga-eje. Onye ọbụla kwere na otu ọdịnala, anyị kwere n'ihe o kwuru. Ma ị chọrọ Biafra, ma ị chọrọ Nigeria, we don't care. Because ihe anyị chọrọ ka pila ka ụnụ maka anyị chọrọ ibi odo dị pila maka anyị nwere onwe anyị, we don't live forever. Foundation ka anyị chọrọ ilere, we want to let a foundation so that ndị be anyị sorozie gabazie. Ascending foundation. Mana before ị mara ihe a na-akọ, nwanne ị ga-ekwe na iwu ọdịnala. Ọ bụrụ na ọ bụrụ ya, ọ bụrụ na ụnụ ma ihe a na-akpọ frequency vibration. Frequency bụ na ị ga-etunu redio, na itunu redio asị na redio 102.5 ọkwa iti 102.5 ịnụba ihe a na-ekwu na redio ahụ. So nna nna gị ha this their letter symbols and speaking. Speak abụghị ide ede, ịsụ asụsụ abụghị ide ya ede, ọ bụghị the same thing. Because ide ya ede enwere ihe a na-akpọ Roman alphabet. Roman alphabet bụ nke Phoenician alphabet, nke wetara from Phoenician, werezie ndị Rome wee mezie Igbo nke a na-asụte. But Igbo a na-asụ asụ before, all symbol ka anyị ji ede ya, anyị anaghị ede with Roman alphabet, ma anyị na-asụ ya asụ.
so those things encoded in owu nọmba na-ekwe ya ebe a na-anya ebe a ihe ahụ nọmba asị akara mini nọmba aka bụ akara so nọmba asụsụ ndị Igbo na-asụ a frequency vibration ọ nọmba ọ bụrụ metaphor so that's why onye na-anaghị asụ Igbo nwanne kebe ahụ mụta Igbo baka ebe ahụ ka ezoro ya the secret of the inner world enyiri n'asụsụ Igbo enyiri n'asụsụ Igbo na enwere ike ọ bụrụ na ụnụ ama ha na enwere ndị oje na mmụọ n'ụwa nwanne jee nene ndị na-eme magic just chee ebe mmadụ na-eme magic jụọ how far this guy is a medicine anaghị m afụ ihe ọ na-eme the simplest one ka m chọrọ ịgwa gị why this guy ji eme this thing I cannot see because ihe ọ na-achọ ịgwa gị bụ na you don't know everything enwere ihe ka gị enweriri ihe ka gị so nke ahụ simplest thing so unu filie na ihe adịghị anyị na-akọ nonsense nwanne je na YouTube tinye magic ị ga-afụ ya ị na ebe ahụ na-ene this guy na-eme mana enweghị ịgba ihe ọ na-eme mana ị nọ ebe ahụ olesi ma akụziri ka esi eme ị mara eme that is iwere onye ọdịnala iwe mara ka esi eme ọdịnala a na-eme ihe na-akpọ screening ọ na ọbụrụ onye ọbụla maka ọbụrụ ọbụla ka mmụọ ya na-anabata ya ọ bụghị achọ m igbo ọdịnala bụ isiokwu nwanne igedebe nwe iwu ndị ọdịnala that is the problem because before ị nwee spiritual knowledge o nwere something a ga-asị gị emene enwere ihe ị gaghị na-eme ị gaghị eme ihe niile mana ndị be anyị ha nwere negative emotion everything ha na-emewu bum mba ọ bụghị taa ka esi eme ọ bụ isi gị ya eburu ụzọ ọ bụghị emotion gị ya eburu ụzọ isi na-ebu ụzọ mana nke ndị be anyị bụ isi ka ha ji aga ije were okwu na-eche uche ha ji isi aga ije were okwu na-eche uche ike na-eme ọbabana ọ macha ihe niile mba asị ka ọ bụ isi ka eji eche uche ụkwụ ka eji aga ije mana nke ndị Igbo bụ ụkwụ ka eji eche uche isi ka eji aga ije na ebe ka ọ na-eme nene na ana Igbo look at your father's land ihe ahụ your father's land ebe your ancestors hapụrụ gị ọ bụ ejighị amatụ mmadụ ga n'ala bekee sendiere nwanne moto nwanne erecharia ego niile nwanne eresiaria everything ọkwa ndị Naijiria mere ya ọ ndị Naijiria ririe ị ka na-ekwu ọsị nwanne ahụ adịghị ya ọsị nsogbu adịghị jee gbara m afa 200 euro ojekọ richa pụta kọrọ gị nonsense ị na vileji ụmụnne gị aka ọgwụ tọrọ gị atọrọ ọkwa Naijiria mere ya ịghọtago ndị Igbo nwere nsogbu na-achọ ebe ha ga-eje ka nsogbu ha ha adaghịkwa n'aka ihe mere ndị Igbo ji adagịrị bụ na ha nwere nsogbu na-achọ solution ọgwụ na onye ahụ na-adịghị ọ na-achọ ụlọ ọgwụ o jee ebe a aka ọrịa ọ dị ka onye na-achọ nwaanyị nke ga-esi ekwu ya ekwu ndị asị na nwaanyị tọọ agbọghọ n'ala Igbo ojeghị ụka ekpere ọma na inu dị n'afịa ahụ nwaanyị ọbụla tọrọ agbọghọ n'ala Igbo ejeghị ụka ekpere ọma na inu dị n'afịa ahụ ihe na-eme ndị Igbo kịta osi na Assemblies of God ọmapụta Grace of God osi na Grace of God ọmapụta Cherubim and Seraphim o ji achọ gịnị nsogbu ya because o fili na ya nwere nsogbu onye ahụ dị anaghị eje ụlọ ọgwụ onye Igbo ọbụla nọ n'ụwa nwere nsogbu ọkwa ihe o filiri o just you created this imagination of nsogbu you created this imagination because of what ọ sịghị na a na-achụ ya n'ụlọ a na-achụ ya n'ama achụghị ya n'ama nke nwa na-eme ọ bụ nke ndị hospital ọ bụrụ nke ndị dibịa o nwere nsogbu created by his own imagination. Agwara m na brain is an authoring mechanism. Brain is an authoring mechanism. Nwanne mgbe ọ bụla ị kpọrọ mmadụ si agbara gị afa mana amana na ị nwere nsogbu, once you say something you give it a meaning. Once you say something you give it a meaning. Asị m na anaghị agba afa, but don't take it as habit. Take it as habit. Nwanne ịbụ scientist, ị bụghị injinia, nna gị enwe ihe ọ kụziri gị, kedu ihe mere gị ji wee ya ju akpata ego? Kedu ihe mere gị ị ga-eji wee na-eche maka milionia? Nna ị bụrụ footballer, ị bụrụ basketballer, ị bụrụ scientist, ị bụrụ doctor, ị bụrụ mechanic, ọ bụ anya ukwu ka ịdị. Nwanne iwe greedy human being, anya ukwu ka ịdị. Ịghọtago? So ọ bụrụ na ị chọrọ ịkpata ego, nwanne ị ga-aga ife onye na-arụ moto, ije mụọ ka esi arụ moto. Ife onye na-arụ machine, ije mụọ ka esi arụ machine. All process. Mana ị nakata enwe ihe ị na-eme, isi na ọwayo ka iyi egwu, ị ga-azụ ọgwụ, ị ga-ezu ochi, ị ga-ama ama. Nwanne you possess with a negative emotion and you pay for it.
the consequence you must pay. In ordinary eziokwu ka anyị na-ekwu, eziokwu bụ ndụ. Ụgwọ ọrụ mmehie bụ ọnwụ. The consequence of wages of sin is death. Nke a bụrụ n'ụlọ ụka. Nwanne bụrụ injinia, ihe ahụ material science ka m na-ekwu. Ọ bụghị iwu bụ na ị ga-eje akwụkwọ wee bụrụ injinia. No, go towards ihe a na-eme ka mmadụ bụrụ injinia. O nwere anywhere you can be engineer in anywhere. You don't need to go Harvard school. You can be a scientist with Google. Ị nwere Google. Go for it, you study it and you know it. Ị nwere ike ibe ihe ọbụla ị chọrọ n'ụwa as long as you want it. Mmụọ gị chọrọ ya. Mana you take the easiest way. You want paper money. Nwanne, you have to don't worry. Nsogbu adịrọ asọrọ nga emezina, mana you have to pay. Mara na ị ga-akwụ ụgwọ ya. Ụgwọ ọrụ mmehie bụ ọnwụ. Wages of sin is death. Ndị Igbo kwuru ya ekwu. Onye ọbụla chere nwanne echiche ọjọọ n'ala Igbo, ihe mere ndị Igbo ji ata afụ tutu ekwugo o si n'anị. O si n'ala Igbo anị nsọ. Nwanne n'igwe na ọkụ mmụọ nwere, ọ bụ na ndị nna nna anyị ha si n'enu n'anị. E nwere enu nwa anị and a ga-combine ya together. Before you can do anything in this life, you must bring the sun and moon together. Must. Ị ga-akpọta moon and sun together because they are husband and wife. You must bring them together. The day and night, you must bring them together. Life and death, you must bring them together. This all ka isi esi nni. Before you rie nni sie ya esie, that means ị na-egbu ya. You have to combine the death and the life. Onweghị dịka death. Death bụ illusion. Illusion of life, ọ ya bụ the death. But mmụọ spirit, ọ maghị ihe na-akọ. Nye nwere onwe na-agara onwe ya uche. O nwere journey ebe ọ na-eje. Ọ bụrụ about you. So ọ bụ ngwa the master of life you live. Master a life ọ bụrụ about money. Money enwere ihe o nwere ime with your spiritual growth. Ọ bụ life, process of life. Ọ bụ nyawa have something to do with your growth of mind. Ọ bụrụ about cash money. Cash money is useless. All the useful for materially useful, but for spiritual growth is not useful. I tell you the truth. Ị nwere ike ịrụ ụlọ, you don't need to bridge to build a house. Ị nwere ike ịgba moto, you don't need to bridge to drive a car. But ndị be anyị, you want money for what? Nekwe ndị afọ ha buru ibu si na ha bụ governors. They have money. Kedu uru ha bara? Enwere uru ha bara n'ụwa? Enwere uru ha bara? They have nothing. Ha nwere ego. Ọ gaa na British, ọ baa train. Ọ gaa na Nigeria, o buru 100 million security. Naanị nna ya, ebe a bụ ebe o kwesịrị ị na-aga free. Ọba nke ọ na-ejizi moto nke ha na-akpọ ya escort aga. Ọ gazie na England ọba train. Ka i wee fụ na enwere ihe agbara m na nwere akpọ thinking faculty na ọ dịrọ n'isi mmadụ. Thinking faculty adịrị ebe a ba na gị kwesịrị ibibuild. Ngwuru na since I was born, enweghị ihe a na-akpọ ordinary, because ordinary bụ a group of people, iron pillar come together to lay a foundation of Igbo land. Atụ onwe ya na-akpọ obesilik. Egwunye obesilik ebe a, this is the foundation of development of Igbo land. Atari ọjị from today. Obesilik arịa. Ndị a bụrụ obesilik na Afrịka je doba na Rome, St. Peter's Square, doba na Washington DC, doba na France ebe ahụ bụrụ ibu dịka bridge, doba na England wall clock, all foundation of development. Nwanne ị ga-emerịrị nature nwere ihe kwewu nature. Before you do something, you must say nature abịago m ka m bido. Aka na-agwụ n'ọdịnala foundation ka ọ bịara ilere mụ na anaghị aghọta ọkụ ihe nchọrọ ka a na-etiwazi akụkọ Igbo nsogbe n'iro ka ndị mmadụ mara ihe anyị na-eme. No, foundation ka anyị bịara anyị lee ha anya ya. Nwanne ị ga-afụ ya ka ana Igbo ga-esi echenji. Ana Igbo chenjie overnight. Ị na-afụ ya ozugbo. Ndị ị na-agbara ọsọ si na ha agaghị eme invest na ana Igbo, you see them, ha ebido invest. All of them ịma ihe na-akpọta ha. Ipezi na ana Igbo gaghị ekwesị ana. Nwanne agbanyere mmụọ apụtana. Dey happy. Nwanne adịrị happy, mmadụ adịrị happy. Mmadụ dịrị happy, chi ya adịrị happy. Nwanne obi adịrọ gị mma, obi adịrọ chi gị mma. Ị na-agaghị eri ozu a na-akwa ha akwa. Ihe ka na-akpọ ozu a na-akwa ha akwa. Ị gara si Japan pụta Thailand, si Thailand pụta Malaysia, si Malaysia pụta Spain. Otu ahụ ya agbagide ọnwụ egbu onye ahụ nke ahụ aga, ozu ya adọrọ n'iro. Ozu onye ahụ adọrọ n'iro a na-akụghịrị. Ihe ahụ ụwa mmadụ pụtara. Ihe ọ bụ ụwa. Nke ọ bụ ndụ, ọ bụrụ ndụ.
mana anaba ndị be anyị simple thing ha ndị a gịnị ka a na-akọ gịrị no ọ bụrụ sọ akụkọ ka anyị na-akọ ihe anyị na-ekwu buru ibu. Enwere ihe dị n'ime mmụọ mmadụ na-ama ha n'ime mmadụ. Ọsọsọ ndị nwere mmụọ ma ihe dị n'ime mmụọ. Nwanne ịbụ onye nkịtị nwere mmụọ, ị nwere mmụọ maka ịbụ onye nkịtị. Onye nwere mmụọ mana ihe dị n'ime mmụọ so anyị ma ihe dị n'ime mmụọ na-enwere ka mmadụ ga-esi ebi na-abụrọ mmụọ because ịwụ mmụọ na onwe gị. Ịghọtago? Mana enwere ihe a na-ewepụ n'anụ bifo eribe. Enwere ihe ana Igbo n'idiri. Enwere ihe ana Igbo n'idiri bifo developụ maka emerugo ana Igbo. Ana Igbo anwụgo. Mmụọ nọ na ana Igbo ara na-agba ya. Ọ na-agba ara ihe mmadụ ịgba ara. Mmụọ na-agba ara. Mmadụ jere ya kpoghesia agụ nọ na keji hapụ ya n'iro ọ na-aga. Nwanne irie poison ọ tagbuo gị. Nke iji wee bụrụ mmadụ maka ahụ gị enidihie. Enwere ihe na-akpọ atom. Enwere subatomic particles nwa atomic particles. So atomic particles nwere ike ịdị gị mma n'ahụ ma subatomic particles ga-awụ poison for your body. So ị na-afụ the space mana space is full. Space juru eju is filled with things ị naghị afụ anya. So because of na ị nwere anya ịfụrụ ya anya ọ naghị eme exist then ị na-ezuzugharị nwanne gị pụta igbuo nwanna gị pụta igbuo afọ mmadụ zuo karafish egbuo ya ani ịchọ ifili na anyị ga-adị happy. Ifili na anyị ga-adị happy iburu mmadụ otu isu were blọkụ sụọ ya n'isi gbakọta. Gịnị ka o mere? O zuru telefonu, o zuru iPhone. So unu enweghị iwu nwere ike ime mmadụ mehere na ihe nwere ike ime dara igwe na street otu a ka mmụọ ya ịmekọ ihe mmụọ jide mmụọ tipịa n'iro azụgbakwa arụ akwụkwa m pilot akwụọ m aka m adịghịkwa ya. Kedu ụdị nonsens bụ ya? Mmadụ Chineke ndị Igbo a na-echikwa ụnụ wọnị ọkụ ịfụrụ ọdịnala onye ọbụla ma na aka ya adịrị ọcha biko eji m obi Chukwu wee yọ gị maka agbanye mmụọ esoro gị ọsọkwa gị je Japan aka gị adịrị ọcha rapụ ọdịnala maka ụnụ amara ihe na-eme ụnụ ji ata ahụfụ taa. Ọ bụ nna gị na-ebi ndụ senti iburu ndụ agara bata mmụọ na-aba enwe conflict gị na mmụọ nọ n'iro ụnụ na mmụọ nọ n'iro. So ọ ka mma na ụnụ ji aka ụnụ wepụ aka na enwe bifo akọ mmadụ wepụ aka enwe n'ofe bifo ọghọ aka mmadụ maka onye ọbụla kwere na omenala iwu ọdịnala ị ga na-edebe onwe onye anyị enyeghị gị iwu we don't give you mana mara the nature because ọdịnala bụ nature. Ihe ahụ ịma na a ga-eme gị ọ dịrọ gị mma emenye mmadụ. Ihe ahụ ịma na mmadụ mee gị ọ dịrọ gị mma emena ya mmadụ. Onye bụ iwu ọdịnala. Mmadụ agaghị ata ahụfụ ji echi ụzọ moroko na-adịm ihe a ji ala bekee taba ahụfụ duo ochi gbaa ama nwanne ụlọ ezuzi n'ochi ọ dịghị mma na-agbazi na ama ọ dịghị mma mana ndị zuru ezu one sendiere gị ihe irecha tụrụ ụmụ nwaanyị jewara rekpọ ihe niile ahụ rie the money the boy batazie ike nwere ike kọ ya nsị sef ọnwụ ịbata ịkọ ya nsị ọ ise itere kidnapa ha gbuo ya iribezie the money na ndị white ịghọtago na hitman hey ọmụ nwanụ ahụ bariri ọ na-eko ụgbọgụrụ ụgwọ ọrụ mmehie bụ ọnwụ nwanne. Life never pardon, nature can never pardon you. So ihe ọdịnala bịara agwara m ụnụ agwa ọ bụghị onye ọbụla ga-abụ injinia ọ bụghị onye ọbụla ga-abụ scientist ọ bụghị onye ọbụla ga-abụ medical doctor ọ bụrụ onye ọbụla ga-abụ pharmacist mana ihe anyị bịara tụlee obesilik anyị bunye foundation of development n'Igbo land anyị eburuzie ejebe nke ịma eme nwanne mgbe nsogbu adịrọ mana anyị chọrọ ndị ụbụrụ isi ha kpakọrọ akpakọ n'ọdịnala. Ndị ahụ highest ndị ahụ bụ enye ha mmiri ha atọ nụ eto mmanya ụdị majisi anyị Jizọs mere na Baịbụl anyị chọrọ ndị Igbo na-eme ya. Nwanne bịa ka anyị nye gị ikenga bịa ka anyị nye gị ikenga anyị tọọ mmiri ọgọ mmanya. Nwanne ana Igbo na-arụ dị plen gịnị eme? Ana Igbo na-arụ plen gịnị eme? Ọ bụ ajọ ihe? Ọ bụghị ajọ ihe. Nwanne a sị na ọnụ mmadụ ji wee bụrụ ọnụ mmụọ. Ọ bụ ihe onye chọrọ ka chi chọrọ. Ife onye chọrọ ka chi chọrọ. Ihe anyị chọrọ bụ ndị ọdịnala bụ ka anyị na-eme highest sayensị e nwere n'ụwa niile ka ọ bụrụ ndị Igbo na-eme. Nwanne need a warehouse to do a lab. Lab need a warehouse. Jekwe na Google, go to YouTube and Google a lab. Nwanne ọhụrụ na one room ka ya na-eme. Ọ gwara one room ka ọ na-eme. The main science o need the factory. Factory bụ ebe a na-arụ ọrụ.
factory bụ ebe a na-arụ ọrụ. Information enid too much. Na one room ị nwere ike ime information ọ bụla ị nwere ike ime ihe ọ bụla ị chọrọ ime n'ụwa in one room. So ihe ndị ọdịnala bịara bụ ka ndị Igbo ka egbuwara ha ahịa na ndị emega anyị pọpị ya adịgo too much. So onye ọbụla gwa gị na ndị ọdịnala amaghị ihe a na-akọ, si onye anyị atụtụrụ ụta na ọma ihe ọ na-ekwu, si onye ahụ mechie ọnụ ọmara ihe ọ na-akọ. Anyị abịara ịka nzu, anyị ma ihe bụ nzu, anyị ga-ewere nzu wee rụọ silikon, ezigbo ihe ka ọ bụ. Anyị ga-ewere atakịrị rụọ silikon were ya rụọ ezigbo ihe. Iwere atakịrị je na labụ ọ ga-enye gị nnukwu ihe agbakịrị. Anyị ewere agbụ ilu na-arụ ọgwụ, were mmiri onugbo na-arụ ọgwụ, were mmiri dogoyaro na-arụ ọgwụ. Ihe niile ụja Chukwu nyere anyị enye. Mbembe bụ nnukwute ọgwụ. Mkpụrụ mbembe, panaroba, nnukwute ọgwụ. Ihe niile abụcha Chukwu nyere anyị zụrụ ọsọ anyị na-azụ ahịa banye na nselin nke azụrụ arụ na China. Ndị China bịa goro dis raw material ha na China rụọ ya bubatara anyị. Consumer, ife a na-akpọ consumer oihe anyị bụ consumer mentality. Oihe anyị nwere ndị nkịtị na-emechuzi n'eme ihu ndị Igbo, biko na-emechuzi n'eme ihu. So nke onye na-eme ya jisi ike, okwu anyị ga-abịa n'ichi njedebe taa. Nke onye na-eme ya jisi ike, nna anyị ha ma onye a na-akpọ anyanwụ nwee eke kere ụwa, mara ikwu chi, mara chi ikwu, mara ihe niile bụ science of creation, nothing more nothing less, and the only appearance in a physical body bụ gonwa, nobody else. Ihe ọ bụ na mmadụ gwara gị again ogwu ihe aka n'anya si ebe a pụọ, mara ihe ọ na-akọ. Ọ bụ if anybody remove you from the God house, chụpụ ya from your side, ọ bụ all temptation ka ọ bụ. Onye ọbụla wepụrụ gị from God, from that kingdom of God, si anya si ebe a pụọ, o so na ndị na-eme gị ihe na-eme gị. Because mmadụ agaghị adị mmadụ na-esi mmụọ ka ihe anyị ji webụrụsie mmadụ. Why are we here in the first place? We have intelligent. Anyị nwere intelligent n'isi anyị o. I dilute way with a book. Nonsense. Yes, nwanne, anyị dị. Anyị bụ Chukwu a na-afụ anya, nke a na-afụ anya anyị nwa mmadụ. So anyị ga-eme anụ Igbo, biko na ọ na-eghu m eghu. Anụ Igbo kwesịrị ịdị mma nwanne, ọ kwesịrị ịdị mma. Unu echefu onye mgbe ahụ ndị Igbo na-anụ ndị Igbo anazikwa ha anụ ndị Igbo na-ahụ, because enweghị society. If there is no society, kedu ka mmadụ ga-esi anụ ibe? There is no society in Igbo land, no society. Isi mmadụ ka unje na village mee ihe, ọsị gị mmadụ anọrọ ebe ahụ. Nna nwanne ịkụja mmadụ anọzi n'ala Igbo nwanne. Go na village unu na go to your village, nobody is there. Odawi village unu ka Ọnịcha mma, go to Opiweka, everywhere na-esi, go to Ogboko. Bullshit. Go to your village, very fine and good. Because of what? Anyị enweghị ọ bụ na anyị nwere ọdịnala bidozie this project na nwanne anyị edozizie village anyị, kọgasị ukwu osisi, nwegasị ụmụ ihe a ga na-emegasị, ụmụ feast a ga na-emegasị feast nwanne. Ịpụta na mgbede eburu draft dosa tombo na akụkụ ebe ahụ na-eti draft n'okpu n'ukwu mango. A na-eti draft n'ukwu mango, ụmụasa anọdị, ụmụ obere nwa na-eto eto afụsị ụmụasa kutuo asa nụọ onwe ha. Ọ bụghị onye pụta ọsị ọnụrụ ọnụ onye nke nwa amụọ nọnsensị bute ama ya echichana. Eji wee na-akọ nọnsensị ebe a nwanne. Ụnụ akọzi n'akụkọ ebe onye ọbụla gwa gị n'ọdịnala bụ ndị na mpa. Ọ bụrụ ihe ụnyaahụ, echi ka anyị na-eje, anaghị eje ụnyaahụ eje. Ọdịnala nke anyị bụ echi ka anyị na-eje. Echi ị nwere ibu na-agwọ ọgwụ nwanne, ị mara agwọ ezigbote ọgwụ, bịa nke infọmeshọn anyị ji agwọ ọgwụ ahụ nye anyị weta kọm anyị ga-eji ewe nwanne. Mgbe ndị ọcha bịara bụ unu, ndị ọcha amaghị arụ baisikụl. Mgbe ndị ọcha bịara Afrịka, ha amaghị arụ baisikụl. I can swear with it. Ndị ọcha amaghị arụ baisikụl. Ọ bụ infọmeshọn ahụ ka ha were si nekwe ihe ndị ahụ nwere. So ndị a nwere ụdị ihe moshon a wee n'aka nzu ebe a na-ekwe ụmụ okoko dere m ya na akwụkwọ nye mere nsogbu adịghị. Ha eje mee secret society. Ndị ahụ nwetara infọmeshọn ahụ jee mee onwe ha secret society ka ndị ọzọ ghara ịma ahụ
osi na ya akwe nnukwu information anyị ga-esi eme metala ọghọ gold so gold and abụkọcha ebe a otu a ka esi eme kwebe ha dịrị ndị iberibe a na-ekwe ha dịrị ahịa sef ha maka ndị anyị bụ ha ma ha na anyị bere ugwu hee ha gaa na China akụzi akịsara gunpowder ha were egbe ntụ bịa dị chụọ everybody ọsọ kpokọrọ ihe unu bụrụ ma ihu arụsị unu sef na mụ okoko ka aka na 24th century gị na-agwa nọnsensị ịbịa inye gị igwurube n'onu nwanne weta ihe ahụ iji arụ igwurube ahụ ka anyị were gunpowder anyị na-enye nsogbu na-akọ ihe a na-akọ a sị m udo dịrị unu niile ọdịnala bịara bụ na ọ bịago anyị ga-egwunye obesilik n'ala Igbo anyị gwunye obesilik n'ala Igbo nka obidogo onye ọbụla bịa n'ala Igbo agaghị anazi every village ọbụla anyị ga-enwe ndị ọdịnala na every village ọbụla anyị ga-asị nwoke m anyị ga na-ekpofu ahịfịa ebe a mana at least every month ị ga-akwụkwọ ụgwọ a ga-eji ekpofu ahịfịa ọ bụ free of charge agaghị ekpofuru gị ahịfịa ọ na isi anyị ka ga-awụnye a ga-enwe nwoke asị ebe ahụ nwoke asị a na-ebe ekpofu ahịfịa ọ ndị mmụọ ga-akwụ ha ụgwọ ọ bụ ndị mmụọ ga-akwụ ha ụgwọ ndị ma agbapụ mmiri bụ ndị ọdịnala ha agbapụ mmiri fine aya butere gị na ya adịghị ebe ahụ ọ nọ ịṅụọ mana ị ga-akwụ ụgwọ ọ bụrụ free as long as na ị kwere si wetara gị mmiri ị ga-akwụ ụgwọ anyị nye gị mmiri isi anyị nye gị mmiri anyị nye gị ọ bụ by force anyị ga-enwe solar energy isi anyị nye gị solar energy anyị nye gị as long as because agba na ndị be anyị nwere ego ịkwụ distance ndị be anyị nwere ha need good service ihe anyị enwe bụ service ndị be anyị can pay for the service but ha nwere the service e nwere ndị nche anyị eme ndị nche anụnwa mee ya ọfụma private security ha na-eche nche normally mee ha brought up train ha ọfụma nye ha ụmụ security ha ka esi eji use security destiny eme anticipate the problems nsogbu a na Igbo nsogbu a na abụgodo ndị federal mgbe anyị mechaa nke anyị na-eme anyị na ndị federal ekwube ka anyị megodi na steeti ka anyị megodi na local anyị finish local anyị ejebezie na international anyị ga-emegodi na local before anyị jebe international nwanne onye na-adịghị mma na ụlọ ga-adị mma n'ama mpanụnụ so nwebero until anyị enwetagodo ọdịnala ya pịa gụba obesilik n'ala Igbo from there Johnny goes so ekenere m ụnụ na ndị gere ege kenekwe ndị ka ya ege gwa na ọdịnala bịara afọ ihe ọma onwere onye anyị kpọrọ asị enwere onye anyị kpọrọ asị I can swear with ala Igbo onye ọbụla nke ọbụla ị na-eme nwanne jisi ike ma onye asị ya jide ka o ji na nke o ji amaka mana asị garapụ ka iji nwanne nke iji adịrọ mma ọsọ onye iberibe na-eme ofu ihe n'ụwa ọ na-eche difference of different na-akpọ ya akpọ different result nwanne ị gaa na exam ọ bụrụ na ị pasịrị ọnụ ịgụgharịa akwụkwọ again mana ị ga-apasịrị na this second one so udo dịrị unu ekekere ụwa gọzie unu niile ana Igbo dube unu chebe unu na ife ọjọọ agaghị emekwu n'ala Igbo onye ọbụla kwee n'ọdịnala ife ọjọọ agaghị eme ya n'ala Igbo mbọsọ ọbụla ife ọjọọ mee gị n'ala Igbo egezi na ihe anyị kwuru egezikwene mbọ onye ọbụla kwee n'ọdịnala ihe ọjọọ mekwe gị n'ala Igbo egezina ma ikwere n'ọdịnala ọkwa ikwere na nke aghụghọ ikwere n'aka nke ị na-eme mba ikwere n'eziokwu a sị no I command abracadabra as I speak it happens ka m na-ekwu ka ọ na-eme onye ọbụla kwere n'ọdịnala ife ọjọọ agaghị emezi ya n'ala Igbo kwere ise na onye kwechi ya ekwe ngozi elu niile ọ dịbakwanụ